otu ife a ndị Loshism na-eme, otu ife a ndị Christians na-eme, ha si n'ala ebido na-ewediala, ebido ga-ewediala ịfụrụ ya. So now ndị ụka na-eme ha jee evangelism, ha si n'ala ka ndị ụka na-awe nọ ndị eriri eri, ha na-eti videos of ebe ndị ụka nọ evangelism na-amụfe amụ, Kelechi TV sef na obe na-apịasị onye nke nọ n'ilo ezi ozi ọma. Then Makaveri ha jekwuru the man nọ n'ime afịa eme evangelism, jee ebe a jee na-disrupt ya. One man bụ moto na-agapụta fụ ndị Loshism ji megafon n'ezi ozi ọma, ọ nọrọ ebe a na-akụsufa ka youth has no noise pollution, has no either constitute nuisance. Can you tell me what is different from what Christians are doing and what they are doing? Must in agwa mmadụ nọ na awela, must you turn yourself to onye ala ka iwe gwa onye a ka ọ kwụsị ewela? In agwa mmadụ na ọwụ onye ohi and n'izu ohi adịghị mma, must you turn yourself to onye ohi sọzọ ka iwe gwa onye a na onye ohi n'izu ohi adịghị mma? I don't understand, because every single thing Christians na-eme, churches na-eme, ka Mathias introduce, just has it not occurred to you? Has it not occurred to you that he is just more like being competitive, bringing out his own strategies so that the newly introduced religion Obutelu can stand? Ọwụrụ na ishebuhe this like this, man ediri uburu geli, man ediri uburu geli. Every single thing churches na-eme ka nyanwa na-eme na omenala bụ ụzọ eziokwu nke ya ajụọ ọnwụ nọ chọọchị ka ọwụ ese na ọbụla chọọchị eji eme ese na ụza ka Christianity si wee grow na ala Igbo, therefore n'ọkwa the same way ka unu ya esikwa wee stand kwa nke unu na-eme. Ife awụ excuse m na-ekwu n'ọdụ lem, ọdụ lem, ịghọtago, ọdụ lem na noise, and the noise nke ha bịa do more, yeah, do not too much than even hospital stand amount ọnụ, because ọkwa voice ya eji ekwu ife ahụ voice eji aṅụ Igbo, kwari voice eji aṅụ kolos, kwari voice eji eso ọgwụ na nke eji na-alụ ka iwe ṅụlọ ọsịcha, ịghọtago, eweruzie eti na microphone maka oye si ada o niile unu ga-ezu unu ọnụ. Anyị mgbe ife unu na-eme, anyị mgbe ife unu na-eme, mana anyị yechie ile unu na-ame m. Mathias mgbe ife ọ na-eme, mana ọ ndị na-eso ewu ndị amaghị ife ọ na-eme, and unu nwa ka ha eji wee gbazuru afịa. Unu sị na noise pollution na-enye mkpọtụ, o wee gwa unu wee si unu n'ọtaimụ ibu unu ya eji wee nọrọ n'afịa wee na-azụ afịa, unu eburu speaker na-akpagharị n'ilo si na evangelism nke unu na-eme. Ndị niile ọkpọ wee jem evangelism na akịta, Father jobless, I'm asking you. Ọ na ọ bụrụ ndị mmadụ ka ọkpọ wee jem evangelism na nna mụtara ụmụazị na nne supposed ịnọ na-eme something somewhere, ọ bụrụ ọfa ka ọkpọ wee jem evangelism na ejuo ekịta onye wufu excuse. Of course, according to somebody called in on air last time on a program, wee jụọ ya wee sị na ọkwa isịrị na ndị ụka na-ahapụ businesses ha, na-ahapụ ọrụ ha ya alụ, na-eji evangelism. The same evangelism na introduce oketa gụ na ndị otu na-eje, kedu ife dị iche na nke iyi na-eje na nke ndị ụka na-eje? O wee gwa onye ahụ na ha na-eme nke ha announcement na-asị na ọ wụrụ na ị chọrọ ije nọ na voluntary. Nwee si onye ahụ mba, gwa na-akpọta ma ndị amị, kpọta ma ndị mopo, eburu egbe na mma wee pịara ndị mmadụ from n'ụka wee pịapụ ha n'ilu ka eje mee evangelism. Ọ sị na nke voluntary, and na ha na-amakwa ọkwasị onye ya eje nwunyapụta. Wee sị ya na chọọchị na nke ndị chọọchị wụ by force, na ndị chọọchị na force nụ nke ha force na ife omeniro. Ndị chọọchị na force members ha force ije evangelism, yet chọọchị nwelu more than 10,000 members, ọ wụrụ ebe mmadụ 200 or 300 ya eje evangelism. O gosibụkwa no voluntary ka ọwụ. Ịghọtago, onye aghọwuru ka agbalụ, onye aghọwuru ka agbalụ. Ife ndị a na-eme ka ndị a na-eme, the practices and the everything do with the same. The only difference dị ebe ahụ na onye a na-akpọ dị iche, onye a na-akpọ dị iche.
by onye a na-akpọ dị iche. What it means is that na anyị na-akpọ Chukwu, anyị nwa na-akpọ Chineke, Jesus Christ ọkpara ya ofuru n'anya. Then ha nwa na-akpọ ala ọbụnagụ, na-akpọ ndị egede na ndị mbụ, were akpọ ndị nna ha ndị nwugoro anwụ. Ịghọtago? Inenekwe in the other way round, ọkwa ndị nwụrụ anwụ ka a na-akpọ, maka ọdụ na Jesus na Chineke anyị nwa na-ekpere anwụ ha anwụ, o nwere onye kere urie. Ịghọtago? Rada na ọnya kere eluigwe ka ụwa. Ịghọtago? Na ọnwụnwe nwoke wee onye nwụrụ anwụ wee gbago n'eluigwe. Ịghọtara? So niile na-eyi efu nọ the same thing, but Alhaji a na-achịzila efi do different. Onye eriri ka agbalụ ntu a ha si amụ ndị Lọchus na-amụ, na-amụ ndị Efak amụ, na-amụ ndị Katọlik amụ, na-amụ ndị Anglican amụ, na-amụ all these churches amụ. Se na eriri ya eri n'onya ka iji wee were ọcha ka anwụ tiri mkpu wuru megafonu na-akwụgharị n'ilo. What is different from what they are doing? Hit ya esuwekwa na ha, so ka ha wee kọta mkpụrụ obi wee nye Mathias. Mụrụ anya ka Mathias gara iji ụbụrụ wee gwa abacha, ka Mathias gara iji ụbụrụ wee gwa anụ oye ji wee ṅụ nkwụ ọcha. Ịghọtago? Nya iti mpacha akwụdo ka Mathias ghọgbuo ma na ụbụrụ ma na ụbụrụ na itiri ka ewuo blọkụ wee kụbata ka ọ bata ọfụma, because na onwe ife na-aza na-egosi onye ghọgburu ndị mmadụ na-ene na onye ahụ ghọgbugasị oke na onye ahụ emenwe, mana anọkata njanja mmadụ dọka Mathias deceive and ị na-ekele money smart. Ị na-ekele money smart. Enwe ife ị na-eme kịta, mana ije na omenala bụ ụzọ eziokwu a inye onyinye a na-agwa oge nyezina n'ụlọ ụka. Asịrị na nwaanyị na-ata ahụfụ na-alụ ọrụ ma nwaanyị na-ebugharị afịa na-eje n'ụlọ ụka nye onyinye nye fada. Wanyị na nke enweghị ori aka ọrụ na-abịa na omenala bụ ụzọ eziokwu nye onyinye, onye chi onyinye ama ihe 2 cups of rice o wee naba. Ọhụ mmadụ ile enwegoro nkụta ife mmakpu ka n'obelu. Ọhụ mmadụ ije ikele anụ ọkụkọ ruo ebe ahụ darụ ihe elu. Ka m hapụ ya ebe a ori iwere ile egwu ezeghị ọnụ, ori iwere ile egwu ezeghị ọnụ. Amụ ahụ ụnụ na-amụ ndị ụka na-ekwa ya ihe the same thing nke ụnụ na-eme. O nwere ife dị iche ịfụrụ nke ụnụ nọizu ụnụ karịrị akarị. Agwara m na ife Mathias na-eme is just a case of tummy noodles and jolly noodles, Eva soap and Tetumoso soap, live vegetable oil and kerafa oil nke a na-ewuri ha kịta, Hotel by Ned and the Grand Season Hotel, Ekenedrichukwu Transport and the Ekesen Transport. Sonya ife dị iche, o nwere ife ọzọ. It is all about nke onye a na nke onye a. Nyanwa na-emezi competition ka ọfụ na ndị apụrụ ka nyanwa nọchie. Think chee echiche na mmadụ ka ewu awụzi na ebe ọnwụ na-asị na uwu a isi mmadụ agwa gị ife niile mana ekwuchakwana m okwu niile ekwucha ahụ ka abalị ya mara anyị mma.